dịka otu n'ime okenọdịrị ya dịka ụlọọrụ ka ụlọọrụ mba China nke akpọrọ Zhotian Construction Company ji wega n'ihu wee wepụta onwe ya n'ịkwụrụ ụmụ akwụkwọ nke nọ na ngalaba ọmụmụ SS1 wee lụọ na SS3 nke ụlọ akwụkwọ Igwebuike Grammar School nke dị n'aka ụgwọ akwụkwọ bụ nke ha ga-akwụ otu mgbe arọ na ịma ọkwa ya bụ ihe onyinye bụ nke o nyere ya bụ ụlọ akwụkwọ ka onye managing director nke ya bụ ụlọọrụ construction firm bụ Maazị Makontu kwuru wee sị na ọ na-agafe n'ụlọ akwụkwọ ahụ ụbọchị ọbụla n'oge ọ na-aga ọrụ ọ na-alụ na Solution Fund City ma kọwaa na bụ ememma bụzi iji wee kwado ya bụ amụma ịgụ akwụkwọ n'efu bụ nke gọvanọ Chukwuma Soludo webatara n'ime steeti a nakwazi mbọ bụ nke a na-agba iji wee fụ na nwatakịrị ọbụla bụ onye Anambra bụ onye nke nwetazuru agụmakwụkwọ tọrọ atọ. Joseph Egbochi onye nta akụkọ anyị ga-eweta akụkọ a. Ya bụ nwa amadi kwere nkwa na ụlọ ọrụ ya ga-aga n'iru na-enye ụdịrị onyinye ahụ ma ọ bụrụ na ha gaa n'iru na-abagide ọrụ ngo na steeti a ka ọ na-agwazi ụmụ akwụkwọ mkpa ọ dị ịhụ na ha bagidere ịgụ akwụkwọ ọfụma ya nakwa itinye uchu n'ihe gbasatara agụmakwụkwọ maka ọrụ okporo ụzọ na ndị ọzọ. Ka Mr. Tu nọrọ kọwaa na o nwere ike echi niile ya na ọtụtụ ụmụ akwụkwọ ndị ahụ arụkọ ọrụ ọnụ dịka ndị nwetagoro nzere mmụta n'ihe gbasatara ọrụ okporo ụzọ nakwa ndị ọzọ. N'aha ụmụ akwụkwọ ndị ahụ ndị aṅụrị jupụtara obi maka onyinye afọ ọma ahụ enyere ha ka onye ji ọkwa senior prefect nke Igwebuike Grammar School Awka bụ Maazị Chinedu Anagọ kọwara na ya bụ onyinye afọ ọma enyere ha bụ nke ga-enyere nne na nna ụmụ ha nọ na ya bụ ụlọ akwụkwọ aka ma kwezie nkwa na ha ga-aga n'iru na-etinye uchu na agụmakwụkwọ ha iji mee ka Anambra steeti bụrụ nke na-aga n'iru na-anata otuto maka ezi akparamagwa nakwa agụmakwụkwọ ụmụ akwụkwọ. Na mbụ n'okwu ya ka onye kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ na steeti a bụ ọkammụta Ngozi Chiumude onye toro ndị nkụzi nakwa ụmụ akwụkwọ ya bụ ụlọ akwụkwọ maka ezi akparamagwa ha na itinye uchu n'ọrụ mere ka amata na ezi ọrụ ọbụla nwere ụgwọ.